Sweet mother, I no go forget you for the suffer way you suffer for me. Sweet mother, I no go forget you for the suffer way you suffer for me. When I dey cry, my mother go carry me. She go say, my pikin, wetin you dey cry, yo yo? Stop, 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 stop. Make you no cry again, oh. When I wan sleep, my mother go bed me. She go lie me well well for bed, oh. She cover me cloth, say make you sleep, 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 my pikin, oh. When I dey hungry, my mother go run up and down. She dey find me something when I go chop, oh. Sweet mother, sweet mother, oh, eh, oh. So mama, sweet mother. When I dey sick, my mother go cry, cry, cry. She go say instead when I go die, make she die, oh. She go beg God, God help me, my pikin, oh. Oh, my mother. If I no sleep, my mother no go sleep. If I no chop, my mother no go chop. She no dey tire, sweet mother. I no go forget the suffer way you suffer for me, yeah, yeah. Sweet mother, yeah, sweet mother, oh, yeah. Oh, sweet mother, I will never forget you for the suffer you suffer for me. And if I should forget you, therefore I forget my life. The air I breathe in. Yeah, so. And there are you men on earth, daring not forget their mother. For if you forget your mother, you've lost your life. Sweet mother, I never forget you for the suffer way you suffer for me. Sweet mother, I never forget you for the suffer way you suffer for me. Messi, no. When I dey cry, my mother go carry me. She go say, my pikin, wetin you dey cry, yeah, yeah. Stop, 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 stop. Make you no cry again. Oh, my mother, oh, so. When I wan sleep, my mother go
Chineke nna, Chineke nwe, Chineke mmụọ nsọ, anyị na-ekene gị ka mkpụrụ obi nwanne anyị nwere, ada anyị nwere, nne anyị Felicia Ngozi Mmụọmega, onye nke ị gbọrọ n'ụwa n'ụwa. Papa dị nsọ, eze dị ebube, ọkwa ihe a ka ị gwara ya n'akwụkwọ nsọ wee sị na mmadụ na-abụghị eje ahịa ofu onye anata, ofu onye ama nata. Mmadụ na-abụghị eje n'ubi ofu onye anata, ofu onye ama nata. Ka anyị kenegoro Chineke ma ọ gụrụ n'isi ụmụ ya na di ya na ndị niile si ebe dị iche iche, ndị si Lagos wee nata maka akwamozu gị. Ogo mgbe ụdị ihe a mere n'ọrụ ukwu a, ndị natara akwamozu nne ha, mmadụ enwe fatal accident by 7 people nwụrụ ọdụ ka ya ebi. Mmadụ nsọ ezere wee na-ekenegoro maka ya. Anyị ama tụrụ Chukwu ọgụ igwe na-ebịa be nna gị n'ọnwụ, nsọ erebịa na ndụ. Na ngụ a na-ayọ gị Chineke biko ka ụdị ife nwa ka ọ ghara imezi, ka ọ ghara anyị abịa ebe a nọ ka ọ bụrụ ihe aṅụrị, ka azị na-emepe unu, ka azị na-echi ọzọ, ka ọ ghara ịbụzi n'ọnwụ. Mana a ga-atụrụ gị Chineke ọgụ wee na-ayọ biko ka ị nara mkpụrụ obi Felicia Ngozi mbụ ọnụ na ndụkwa n'afọ a Jizọs. Onye nwụrụ anwụ ekpele dị na ọtụtụ ndị mmadụ ekwetasịrị, mana anyị nọ kwetara ka na agwara anyị na Revelation, a gwara anyị sị ya na ọnụ ụzọ eluigwe ghe oghe na no need of sun, moon ịdị na-achị ebe ahụ, na ebe nke Chineke dị ebe ahụ. Nothing unclean shall never enter into it. Asị na ga-azụ ọmụ mana ọ ga-adị ka esiri n'ọkụ. Papa dị nsọ wee na-ayọ biko, a gwara anyị na the prayer of the righteous man is more effective in the presence of God. Wee na-ayọ biko ka ị were mkpụrụ obi etu anyị si wee zọpụta Moses and Aaron mere a terrible sin nke na ịmara ha igbe na ndụ. Gwa Moses na Aaron na ha ga-anwụ. Aaron bụ ụzọ wee nwụ. When Moses wee say, yes, I showed it that promised land, but you never enter into there due to the sin of you commit. Mana mgbe ọ nwụrụ, a gwara ya na ekwensu bịara, Chineke si anyị efe. Wee na-agwa ya na Chineke ji aka wee bury the body of Moses, nke na onweghị nwere ike idictate ebe na Moses. And onwere ka esi wee kaa akụkọ na Moses ọ nọ n'ọkụ mmụọ nọ n'eluigwe,
all the generation, all the Old Testament. Mana etesify mgbe Jizọs gosiri onwe ya n'elu ugwu. Ọ kpọrọ Peter, James and John. Wee gbanwee onwe ya. Wee na-agwa ya na ekwana Moses nwana tupu na onwe ya mara igbe ọnwụ. Ekwana ya na ekwana Elijah. Na Jizọs ka ọ nọ n'etiti ha na-aba na-akpali nkata. So na egwu Chineke na-atụba anyị mgbe ụfọdụ. O nwere ka o si ekpe ikpe nke ya. Nwere ike na-asị na onye a n'ajọ mmadụ nke mana enwere ike mbọsị ahụ efu ya n'eluigwe mmụọ mere ka mkpụrụ onye kwere gara aga nye n'ihe ezumike ebebe onye kwa ya n'ebe Kuni ya vunja kwa nema na moto neno. Ezulike na ndokwa anyị na-anabata ya ezinne late Madam Ngozi Felicia, Lady Father. Mother. late Madam Ngozi Felicia My soul from earth, how he loves me, how praising one. Ezinne abatago na Globedie. From where is that? Lord. Precious love. Precious love. Ọ bụrụ na onwe ndị nwee mmasị ime nke a, anyị ga na-eme na-atụkwa anya na next 40 minutes na ndị ụka ga-ewere microphone maka ibido mee rosary ife ndị ọzọ ga-esie. Anyị ga na-ekele Chukwu na ndụ o nyere anyị na etu o si mee ihe niile o wee na-aga n'anya ya. Wherever you go, there is no power can conquer you, while God is on your side. Take Him at His promise, don't run away. His love, so lonely and so cold. Mama,
From prison bars that's flown, I'll fly away home glory. When I die, hallelujah, by and by, just a few more weary days and then I'll fly away to the land where joy shall never end. I'll fly away. The angels beckon me, heaven's open door, and I can't feel at home in this world anymore. Just over in glory land we'll live eternally. The saints on every hand are shouting victory. Their songs of sweet praise drift back from heaven's shore, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. Heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. I have lived a life of sin in this world. The sun will shine. Follow the footsteps of the King, to hear the voices ring. They'll be singing of the glory of the land. The river Jordan will be near. Across the bridge, there's no more pain. The sun will shine across the river. Keeping up, you guys. On that deck, I think we're before they may have album. See, I said, man, I make it new. The sun will shine across the river, and you'll never be unhappy again. Sunday, okay.
All you do is have a baby. Only do one day. Something like this over. You get one. You got to leave the area. Let me mind up. Because I can Maria,
ekene Maria Jupiter na grace oseba nọnyere gị ịdị ngọzi n'etiti kporo niile ọ dịazị ngọzi n'afọ ibu Jesu ekene Maria Jupiter na grace oseba nọnyere gị ịdị ngọzi n'etiti kporo niile ọ dịazị ngọzi n'afọ ibu Jesu ekene Maria Jupiter na grace oseba nọnyere gị ịdị ngọzi n'etiti kporo niile ọ dịazị ngọzi n'afọ ibu Jesu ekene Maria Jupiter na grace oseba nọnyere gị ịdị ngọzi n'etiti kporo niile ọ dịazị ngọzi n'afọ ibu Jesu ekene Maria Jupiter na grace oseba nọnyere gị ịdị ngọzi n'etiti kporo niile ọ dịazị ngọzi n'afọ ibu Jesu ekene Maria Jupiter na grace oseba nọnyere gị ịdị ngọzi n'etiti kporo niile ọ dịazị ngọzi n'afọ ibu Jesu ka otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ biko Jesu Kristi ekele Maria Jupiter na grace oseba nọnyere gị ịdị ngọzi n'etiti kporo niile ọ dịazị ngọzi n'afọ Jesu arapụ ọgbara aka n'aka n'ebe anyị ji afọ ọma ya aka n'ezi anyị bụ onye njọrere ego ya anyị na-akpọ njọ n'ihu gị na-arịọ ogige etinye na mmụọ dịka ekpochapụ n'aka ya ịkpachapụ nzọpụta ndị obere elenikwana onye nsọ nke Jesu arịrịọ mbọde dị umeala ka iche ntị n'oge anyị agbọghọla nchedo gị ọnụ nke Chukwu dị asọ elenikwana arịrịọ anyị n'ebe mkpa na-akpa anyị ma na-asọkwa anyị ife abụghị ife dị egwu biko ofe ndị oto na ngọzi anyị ka mkpobi Felicia ka mkpobi ndị ọzọ niile kwenụ gara aga Jesu merie ebere Biko ka mmalụ ndị unu bụ ka mmalụ ndị na-abata. Ndị nna ochie. Okay. Ndị ochie ndị nwanne nke nwaanyị. Ụmụ bịa ikpu ya akwa. Bịa ka ikpu ya akwa ka nsị na oje nke ọkwa. Daalụ nnọọ.
Onye nọnyere unu
Mr. Christopher Mwome ya na ụmụ ya, ndị nne, onyeisi ndị nne na ndị nne niile, ndị Sacred Heart, ọhaneze nọ n'ebe a. Good morning to you all. Nnọọ, anyị gbakọrọ iji nnukwu ajamas wee sị nwanne anyị nwanyị na nwa Chineke Felicia Ngozi Mwome ya jee nke ọma. Ọ bụ okpukpe anyị nwere na mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ ka anyị ji eme nke a. Adịnwana anyị Jesu kwesịkwara anyị nkwa na ọ na-eji kwadoro anyị ebe obibi, na ọ kwadosi ya ọ ga-abịa ịkpọrọ anyị, na ebe ọ nọ bụ ebe anyị ga-anọ. Ọ olileanya anyị nwere ka anyị ji achọ aja masị wee na-ayọ Chineke biko ya ọbụla ga-eme na nwanne anyị meruo ebe ahụ ọ na-atụ anya ya, ebe o kwebaka ya wee na-agba ọsọ ofufe, soro anyị wee na-agba ọsọ ofufe a na-enwe olileanya na emesịa na a ga-atasi obi n'ebe ahụ. Ya ọbụla ga-eme ka ọ ghara iru ebe ahụ, o nwere ike nke aja masị ya n'ebe ebere na agbaghara ya. Ọ bụ na orubere oruzi ọsịsọ si na Kristi onye nwe anyị. Anyị nwa bụ ndị dị ndụ, anyị nwabeghị ọnọdụ nke anyị dị, anyị nwekwa ife ihe gbasara anyị na-etinye Chineke n'aka. Ife okwu ga-eme otu ọ sị na ọ ga-adị ka ọ ga-adị, a na-ayị ya ọnwa ka echi anyị ga-adị, ka o buoro anyị ụzọ anyị azụ, napụta anyị n'ife ọbụla ga-eme ka anyị ghara ịchọ ihu ya n'ụwa, maka onye anyị amara ka anyị kpere ọfụma n'ụwa nọ n'ikpeazụ oketa na eze n'egosi na Kristi onye nwe anyị. Ka mkpụrụ Felicia ndị nekwara ọrụ gara aga, ihe ezumike ebe ka onye nwe anyị, ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa ugbu azi iji kwado nwaanyị ọkụma ekomeke Eucharistia, ka anyị chazi akọ nche gbazọ na esi mejọ Chineke ya gbara nke onye sitere igwe obi chagharị echegharị. Mebere onye nwanyị mee, onye nwanyị mee, onye nwanyị mebere. Gị onye bịara ịkpọ ndị omenjọ, mebere Kristi Kristi mee, Kristi Kristi mee, Kristi Kristi mebere. Gị onye nọ n'aka nri nna yọtara anyị Chukwu anyị yọ, mebere onye nwanyị mee, onye nwanyị mee, onye nwanyị mebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị ndị anyị ga-eweturu anyị na ndụ ebighị ebi. Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, ọ dịrị gị gosi ebere na mgbaghara mmehie. Anyị ji obi mma na ayọ maka mkpụrụ obi nwa odibo gị Felicia Ngozi Mwome ya, onye nke si n'ụwa nke a kpọrọ. A hapụrụ ya n'aka onye iro, echefuru ya ebe ma tie ewu ka ndị mmụọ ozi gị nara ya, bubata ya n'ụlọ nke dị na Paradaịs, ebe ọ tụkwasịra nchekwa ya niile na gị. Biko ekwela ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, ka akpọghata ya n'anwụrụ nke dị ebebe n'eluigwe site na Kristi dị nwa na ebe na mmụọ nsọ dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. A reading from the book of Apocalypse 20:11-21 and 1. There will be no more death. I, John, saw a great white throne, and the one who was sitting on it. In his presence, earth and sky vanished, leaving no trace. I saw him on his throne, while the book of life was opened, and other books opened, which were the record of what they had done in their lives, by which the dead who were in it, death and hate, were emptied of the dead that were in them, and every one was judged according to the way in which he had lived.
The dead and hate were thrown into the burning lake. This burning lake is the second death, and anyone whose name could not be found written in the book of life was thrown into the burning lake. Then I saw a new heaven and a new earth. The first heaven and the new earth disappeared now, and there was no longer any sea. This is the word of the Lord. Responsorial psalm. Your response. My shepherd is the Lord, nothing indeed shall I want. My shepherd is the Lord, nothing indeed shall I want. The Lord is my shepherd, there is nothing I shall want. Fresh and green are the pastures, where he gives me repose. Near restful waters he leads me to revive my dropping spirits. Respond. My shepherd is the Lord, nothing indeed shall I want. He guides me along the right path. He is true to his name. If I should walk in the valley of darkness, no evil would I fear. You are there with your cloak and your staff. With this you give me comfort. Response. My shepherd is the Lord, nothing indeed shall I want. And kindness shall follow me all the days of my life. In the Lord's own house shall I dwell forever and ever. Response. My shepherd is the Lord, there is nothing I shall want. Second reading, the reading from the first letter of St. Paul to the Corinthians. We want you to be quiet. God will be there with him. We can tell you this from the Lord's own teaching, that any of us who are left alive unto the Lord's coming will not have any advantage over those who have died. At the trumpet of the God, the voice of the archangel will call out the command, and the Lord himself will come down from heaven. Those who have died in Christ will be the first to rise, and then those of us who are still alive will be taken up in the clouds, together with them to meet the Lord in the air. So we shall stay with the Lord forever. With such thoughts as these you should comfort one another. This is the word of the Lord. Thanks be to God. Hallelujah. Onye nwe anyị na-ere unu ihe ọgụgụ nke a si oziọma dị nsọ nke Luka dere. Kee na adị n'ume ka ọkụ na-enwukwa, dịkwa nka ndị na-eche nna ha okwu mgbe ọ ga-esi oriri agbamakwụkwọ lọta, ka ha megherie ọnụ ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ gara achịkọ aka. Nke ọ na-adịrị ụmụ odibo ahụ ndị nna ha ga-abụ mgbe ọ natara anọ na nche. N'ezie agwa m unu, ọ ga-eke akwa n'okwu mee ka anọdụ anyị n'oche nri bịa gbara ha okwu. Ọ bụ na ọ ga-abịa na nche nke abụọ ma nke atọ n'isi ụtụtụ ụka anọ na nche, ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ. Matanụ nke a, ọ bụ na nna n'ụlọ matara oge elekere onye ohi ga-abịa, ọ ga-anọ na nche, ọ gaghị hapụ ụlọ ya ka onye ohi gbuo ya. Ọ ga-adị njikere n'ihi na nwa nke mmadụ na-abịa oge na-atụ ya mere. Oziọma nke Osebụwa. Ka anyị sị oziọma ka nata mgbaghara nke mbụ.
eji m afọ anyị ncha niile wee na-asị Mr. Christopher Nwome ya na ụmụ ya ha ndo. Ọrụ anyị si unu ndo. Ibe m ụwa agwụbere otu ọ dị njọ ọ ga-eme gịnị? Ọ ga-adị mma. Chineke wetara, Chineke na-eme gịnị? Ewerụkwa ọsọ ya n'ọnọdụ niile anyị nyebie ekele. Ọ ife okwu ka ọ na-eme nwere anyị Jesu kpọrọ anyị nkwa na ọ na-abịa ịkpọrọ anyị. Enwere onye ga-anọ n'ụwa forever. Ụwa bụ emerụ ike ome gịnị? Imerụ ike gị na oge gị ruo ijebe. Enwere oge ọ gwara anyị bụ oge mmadụ ga-anọ ife niile anyị nwa na-akụkọ fọ n'iru Chineke ọ ga-agwụba mba ọ ka na-agị ya ọ ka na ya ma echi ma tata ka dị ya n'iru amaghị kọmuniketi a mere ọ bụrụ na o si otu a ụmụ na ọba dị anọ onye mmadụ ga-anọ nwa ya ọ karịsịrị n'anya the only begotten son Jesus Christ aka ara ịnọ how many years? 33 years. Ọ kpọrọ ya ịlụgo ife nchọ ịrọ ma gịnị atala John the Baptist ịnọ na anọ onye ọ ga-agwa ihe mana ọkada 33 years come on 6 months ka o ji wee tọọ Jesu Kristi ọ na-eziokwu mgbe a gwara Maria mgbe mmụọ ọma bịakwute Maria ọ sị ị ga-atụ ime site n'ike nke mmụọ nsọ onye ikwu gị a na-akpọ nwaanyị aka na ọ dị ime na ọ nọ n'ọnwa nke one ọnwa nke isii so nọ 6 months ka John Baptist ji wee tọọ Jesu and ọ nwụrụ before Jesu so ebe o gosiri na ọ nọfere 33 years. Most of the apostles apart from John ndị ọ niile nwụsị n'oge egbusike ebu. Amen. So ọ bụrụ na ife na-amasị Chineke n'ebe anyị nọ bụ ka anyị nọ ogologo arọ ka anyị nọ ogologo arọ nwa ya ga-akarị nọ 200 years. John Baptist karị nọkwa ma ife ọma bụ na ịbịa rụọ ife ọsị gị rụọ n'ụwa ime gịnị dị n'ataba anyị nwa bụ ndị mmadụ ọ ga na-ewute anyị mmetụta anyị na onye a na-enwe imekọrịta nwanne ga-eme anyị nekwa anya ọnọọsụ owute anyị Kristo achọzi onye ọ ga-akpọ nwunye ya ọfụọzi ndị achọzi ndị a ga-akpọ nne ha afụọzi ọ na-ewute akwụkwọ nsọ sị na ọsọ ebe na-akwa ka onye nwụrọ gịnị olileanya maka na enwe ebe a na-eje na mkpụrụ obi onye ezi ome nọ n'aka Chineke nọ n'anya anyị nwabụ ndị nzuzo dịka asị na onye a mere gịnị nwụrụ anwụ mana nke bụ eziokwu na ọ nọ nwa anyị nwa dị ndụ anyị amasị na anyị ka ndị nwụrụ anwụ mma. Amen. Ị na-eche otu a enwere ndị siri ga-eju egwu na ịka onye nwụrụ anwụ mma otu o si wee jebe anyị na-ebe ebe n'isi anyị oge esi wee nọtọ dị ka ndị nne si wee ju mgbe m na-abata ofu bịa sị m na nwaanyị a bụ onye Sacred Heart na mgbe e ga-ejekwa inye ya na m ga-enyefe ohere ka ha kpee ekpere a na-agba aka ebe ọ bụ onye Sacred Heart ọ bụrụ na m nọkwa obere a ga-agakwa mkpọnwa n'otu emenụ aka ebe a na-agba n'ife ọma niile o metere n'ụwa si eme gịnị eje ndọgbu na nzọgbu niile nke ụwa agbọzbaka ya na agụụ na-agba agbọzbaka na a na-ahazi ara agbọzbaka ọ gafego ihe niile a some of us n'ebe a bụ Alaeze mkpụrụ ọgwụ maka ndị na-ata ahụhụ na mmadụ narụrụ ha ka akpọma ndị otu Kristi ibe ha gba aka ume bịa belata ha nchekasị maka ndị na-agbakọbara ebe a ikpe Felicia Nwome ya ekpere ka anyị na-eweta oge niile nke ndụ anyị n'ofu ụbọchị anyị ga-aza ajụjụ maka ire anyị ga okwu ọnụ anyị ga omume anyị ga Chineke maka ndị nọ na-akwa ọya na ndị ọzọ na nsogbu dị iche iche ka Jesu Kristo jutere n'afọ ọma n'ebe ndị ọya nọ gosi ha ekpere ya nyekwa ngọzi niile nke si n'eluigwe ga nyeghachi ha ike nke ahụ na nke mkpụrụ obi. Maka nzọpụta nke nwa odibo gị Felicia Nwome ya
na nke ndị niile nwụrụ n'ime Kristi ọ dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Aja anyị na-achụnyere gị, ilu kaja anyị na-achụnyere gị maka odibo gị, ihe ga-eme ka ọ nata mgbaghara njọ ya niile. Onye nwe anyị Chineke, onye nwe anyị Chineke, si n'okwu eze nke ebere ala onyinye anyị je ya dị mma ya ala ya gọzie maka ọbara ịkwafuru n'elu obe. Onye nwe anyị nara aja anyị na-achụnyere gị, elu kaja anyị na-achụnyere gị maka nwaodibo gị, bụrụ ihe ga-eme ka ọ nata mgbaghara njọ ya niile. Onye nwe anyị Chineke, biko nara aja gọzie aja anyị ji achụnyere gị maka ntọhapụ odibo gị, nara aja gọzie. Onye nwe anyị nara aja anyị na-achụnyere gị, elu kaja anyị na-achụnyere gị maka nwaodibo gị, bụrụ ihe ga-eme ka ọ nata mgbaghara njọ ya niile. Nara aja nke a n'aka gị maka ọchịchọ mma na ebube nke aha ya, maka ọdịmma nke anyị na nke nzukọ ya dị asọ. Inwenụ biko nara aja anyị na-erughelu gị ba ka nwaodibo gị Felicia mmụọ mbe ya. Biko nye aṅụrị ebi ebi na ndị dị ndụ anyị na-arịọ ndị a sị na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. Ọ kwesịrị ezie bụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị. Anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwenụ o nna dị nsọ. Chineke gị ike niile onye dị ụwa tụ ụwa sị na Kristi nwe n'anyị. Ọ bụ na ya ka nchegbu mbilite n'ọnwụ dị nsọ ji chawapụta n'ebe anyị nọ, ka nna a ga-anwụrịrị n'obodo onye nkasi obi na nkwa nke ndị owere n'ụwa ọzọ, ka ndị kwere na gị o sepụrụ ụwa. Ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Ruo na ikwu anyị nke ụwa mebiri, a na-akpọghata anyị n'ọnụ ọzọ dị ebi ebi n'eluigwe. Nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-ezere n'oge niile n'okwe n'aha si Oh
Otu agbakọ si mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-ekwe ekele nye ya ụmụazị ya na-asị na anụ m nke a ṅụọ ọrịa unu niile, nke a bụ iko nsọ nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebi. A ga-agba ya n'ihi na n'ihi ime mmadụ ka ewegbaghara njọ ga na-eme nke a na ncheta nke ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Ndị nwe n'ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị erielu gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na igwe na ntozikwa n'iru gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụ ndị a ga-ekekọba ọnụ site na mmụọ nsọ. Nwechite nzukọ ntụkwasị anụọ niile mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Francis na bishọp anyị Valeria na ndị echiri echi niile. Tụkwa nwa odibo gị Felicia Ngozi Nwaome ya, onye so nwa nke abụọ ka ọ bịakwute gị, ebe ejikọrọ anya na nwa gị na onye nke ọnwụ ya, mekwa ka ya na nwa gị bụrụ otu onye nke mbilite n'ọnwụ ya. Chekwa ụmụnna anyị iji chekwa nke mbilite ọnwụ lara ụra, were ebe kpatara na ndị ọbụla na-enwere anwụ ihe nke ibu gị. Anyị na-aga imere anyị niile ebere ka anyị soro Maria dị ngọzi na nke Ejima na Josef dị ngọzi dị ya, ndị apọstọ dị ngọzi na ndị nsọ dị niile imere uche kemgbe ụwa atọ wepụta ebe nke ndụ ebi, ka anyị sokwa na-eto gị n'ebughị oke sị na Jesu Kristi nwa gị. Sị na ya bụ Kristi nakwa n'iso ya nakwa n'ime ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, ka nsọ bụ n'ote n'eze asịsị adịrị gị Chukwu nna dị ike niile sị na ọtụ ụwa niile.
onye ka nwa atụrụ Chineke. Ọ dị nwanụ kịta anyị nyegoro sakramenti nke nsọpụta gị. Anyị na-ayọ ebere gị maka nwanne anyị na nwa odibo gị Felicia Nwaome ya. Biko nabata ya ka ọ fụghị ihu na ihu n'eluigwe site na Kristi Onyenwe anyị. Kịta a ga-enye ka anyị nọdụ ala ka mkpụrụ obi Felicia mkpụrụ anyị gara aga. Kịta a ga-enye ofu ekwe family mind nke ise ọ bụrụ na e nwere chọrọ ike n'eze. Glory be to Jesus. Glory, glory, glory be to Jesus. Good afternoon to everybody. On behalf of my father, Christopher Nwaome, my siblings and I na-ekene onye ọbụla ebe a taa. Ndị otu niile gbalụ mbọ mee ka ha nọrọ ebe a taa. Anyị kene unu n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene ndị sikwa Lagos, ndị otu SS Peter and Paul Teddy, right from 6 July mgbe ihe a mere. First anyị na-ekpe ekpere ma ndị CWO kpekwara ekpere na Lagos, ndị CWO ọrụ okwu kpekwara ekpere na Lagos, ndị Lagos women kpekwara ekpere, ndị CMO nwere ike ha ma ndị CMO SS Peter and Paul Teddy, ndị CMO ọrụ okwu in Lagos gbakwara mbọ, ndị ọrụ okwu residents in Lagos fabọkwara ya ume na-ekpe ekpere na-akasị ya obi. Na-ekene ndị ọrụ okwu niile, na-ekene ndị mepụtara ohere taa wee bịa ebe a taa, ma Chukwu ya agọzie unu. Ihe anyị na-ekwe nkwa mụ na ụmụnne m bụ na the legacy my mom left behind, the legacy of dedication, the legacy of commitment. She was committed to family. She was committed to work. Ndị may of come and Ozulaya. She was a good mother. Here they were 7, and we are all doing well to the glory of God. Now, Stambulobi, my mom, Mrs. Felicia Ngozi Nwaome ya. Yana Mbulobi ndị na-ekwe gara aga. Na-asị ọkpụ unu ji wee bịa, nke unu ya eji wee na ga-aka mma. Ekene m unu. Thank you very much.
What right? We don't go near. That's right. I got put out ezi ndị otu bụ isi iri anụmanụ ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị were umeala yọọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kwita nwanne anyị Felicia Nwome ya, onye a na-enye ugbu a na-adịghị ike na site ike nke mmụọ nsọ, ka o mere ebe n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụ onye bukwasara n'ube aka nke ezi onye nche atụrụ, onye a kwụrụ ụgwọ o ji, ya mere ka ya na nna dịkwa mma ọzọ. Ka Chineke mee ka o jee mere na nnukwu ọgbakọ nke eze a ga-ebi ebi na-anwụ nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. N'aka anyị ka anyị na-etinye mkpụrụ obi nwa odibo gị na nwanne anyị nwaanyị Felicia Nwome ya. Anyị ji n'aka na site na nchekwube anyị na ọ ga-eso Kristi ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị na-enwu n'ime Kristi. Anyị na-ekele gị ihe ọma niile iji gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma dị akwa ihe ịrịba ama iji amata obi ọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere ebe gee ntị na ayịya anyị na-ayọ gị, megharịa ọnụ ụzọ nke eluigwe, ịgbara anyị mabụ nọ n'ụwa aka ka anyị so nkụzi nke okpota si ite onwe anyị obi ruo mgbe anyị ga-eji site Kristi. Otu a ka anyị ga-esi nọ elu oge niile site na Kristi Onyenwe anyị. Ịnọ n'ime iri mkpụrụ ụbọchị atọ wee si otu a gọzie gị niile kwerụ na gị. Ya mere ndị ahụ dị n'ili ji nwee nchekwa karịa na a ga-esi n'ọmbi nie n'ụbọchị ikpeazụ. Biko mee ka nwa odibo gị Felicia Nwome ya nwee gị nọ n'ili a zuo ike na ndụkwa, ka ọ nọ ya na ruo mgbe ị ga-ekulite ya nye ya mmeri. Gị onwe gị bụ mbilite n'ọnwụ na ndụ, mee ka o were ọkụ nke ihu gị dị ebighị ebi nke eluigwe na-ahụ ụzọ site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị mee ebere. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe. Before you have here. Before you have here. Ka anyị kpee ekpere maka nwanne anyị na nwa odibo Chineke Felicia Nwome ya. Ka anyị ọdịwana anyị Jesu Kristo ekwuru sị mụ onwe m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na masị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Ka gị ọ gbara anya bụ n'ihi ọ nwụrụ azọchi anya mmiri anyị ayọ bụ Kristi.
ka gị onye gbaghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye nwanna anyị Felicia mmụọ ya ndụ ebighị ya ya Kristi. Eji oriri nsọ nke ahụ na ọbara gị wee zụọ nwanne anyị ka inye ya oche na nnukwu ori nke ahụ na-ezela ya ya Kristi. Ka ahịa anyị onye nwaanyị ụzọ ebere abụọ ka anyị na-aga imere nwanne anyị nwaanyị. Nke mbụ nwa odibo gị marụ ka ime ihe bụ uche ga-ekwere ka ọ daba n'afọ dị n'ime ya. Nke abụọ mgbe nwa odibo gị bi n'ụwa ezi oke ga ejikọ ya na ndị nke gị kwere ụmụ. Ọkwa ka ebere gị si otu a jikọ ya na ndị ozi gị n'ụwa ọzọ site na Kristi onye nwe anyị. Nye ezumike ebe bụ onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka Maria ndị nke Chukwu ndị kasị obi ebere. Onye nkasi obi na-eru uju ha anyị n'aka nwa ya mkpụrụ obi nwa odibo ya na nwanne anyị nwaanyị Felicia mmụọ ya. Onye hapụrụ ụwa ote na ekpe ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obi ọ na-atụ anya bi na ya ebe. Filho aqui. Toma, quase. Madame, Non ci uso. Glory to Jesus. This is ceremony of the death at the graveside. And the members of the Association of Sacred Heart of Jesus and the Immaculate Heart of Mary. Our helps in the name of the Lord. Glory be to the Father, to the Son, and to the Holy Spirit. As it was in the beginning, is now, and ever shall be, world without end. Psalm 90. Oh Lord, you have always been our home. Before you created the heavens and brought the world into being, you were eternally God and will be God forever. You tell man to return to what he was. You send him back to dust. 1,000 years to you are like one day. An angel. This is smile. It doesn't come. She was to my mother have amazing.
I grew up watching my mother handle everyone's happy life throughout her. You are really a real gem of amazing. I know how important I said to you every day. You made me realize how important it is to love myself and be whatever I want to be without anyone's opinion. I love you so much. You and always be the best thing that have ever happened to me. You did an amazing job raising us your children. Rest well, my lovely, stubborn, beautiful, and caring mother. I love you so much. Because she did raise the man who loved and got married to us. So now that she is moving, the part of her family is broken. My mother-in-law had great strength. She was filled with wisdom. She was my shining example of strength. She was my shining example of strength and compassion. Always telling me each day, whenever I called, that she didn't worry, everything will be fine. I was grateful to call her mother. Her compassion for others was so deep. She treated everyone with kindness and respect. And many lives were blessed through her goodness. But even in grief, we know we are so lucky to have had this loving woman in our lives, and now in our heart forever. Good night to the best woman in the world, to meet again. Adwe Mosi, Adwe Akamezi. A tribute to my mother. I have never felt such pain that I felt on the 6th of July 2023. The day you passed in my arms. It still feels like a movie because I held you in my hands. I keep asking myself, where is the strongest woman I know? The woman that is full of life, ever happy and joyful. A strong woman who struggled with pain, leg pain for years, but still made sure she never misses church. The woman that has none to give but gives all to put a smile on your face. The woman that constantly calls 4 to 5 times a day just to ask about my day. The woman that advice and teaching is always 100% accurate. The woman that never sees less of no one. My mother, my precious jewel. It's always, it seems to have all the time in the world, only to realize it is short. You are my number one supporter, my care, my inspiration. Regardless of all this, I hold on to happiness as it's what you have wanted, and I know you are in a better place with the Most High. It is indeed a pleasure to call you Felicia Ngozi Mome, my mother, our mother, and will forever cherish and emulate your teaching. Shine on. Yes, you can be one of my. I'm working on the I'm working Amen. I want to tell you. Onye nwanyị nọ ebe unu ka Chineke dịbe niile gọzie unu nna na nwa na nsọ. Udo dị unu. Igwe eluigwe ga-abụ ụgwọ, igwe bụ ụgwọ. Igwe eluigwe ga-abụ ụgwọ, igwe bụ ụgwọ. Ọ na-eji mkpa aga, mana o nweghị ọ bụla a na-eme ọma njem. Nke ọma njem o ya eziriri ozi. Ọ bụ onye na-agba mbọ rinne n'ebe ọbụla ọ nọ. Evidences abound. Unu anyị na Fully Sacred Heart Parish Sofo Ebo Nọrụ mmadụ na-abụ bụ ndị ezite from Lagos. Ọ dịghị izi.
ndị parish CWO ezitekwa mmadụ apart from ndị ọrụ ukwu nọ Lagos zitekwa mmadụ wee bịa afọ a ndị otu ekpere nwa ya denu nlezi anya na full CWO ọrụ ukwu general ndị abụọ ndị ibe na-abụ mana onye ọbụla yi afọ ya wee bịa ọ ka onye si eme ka esi agụli egwu ya bụ nwaanyị sinsi mmụ ya onye na-adị dedicated n'ihe dị n'ụka o nwere mgbe anyị ncha bidobe mgbe ha bi Brown Road na Lagos oge ọbụla ị ya afụ ya na di ya ha na-ajụ ụka the last month ọ ha na-ala ikalije nwaanyị anata mfụ ha kparụ nkata na-eje ọ bụ mgbe ha na-anya moto jee nata and etu ọkụ o si wee tinyekwa ụmụ ya niile ha wee mara ihe bụ ụka atakwa ọfụma etu a ka o si ekwu ibe na awa general meeting na Lagos ọ ya akpọ si biko ọkwa meeting dị biko unu nọtakwa ọfụma unu nọkwa ọfụma unu kpatakwa ihe dị mma because no man there are so many people that are better than her as per working mana iman nụnata olu ha. The daughter-in-law is already with us. She is the Assistant Secretary, St. Albert, Lagos branch. Before meeting up on WhatsApp, or Baba, civic peace na meeting. Even that 2 days when you have before one. I will buy me a chapa peace or say, na any agony and and so bad. So 2 days after, my son has sent one message. Agama's mother is dead. He said, no, I did not believe it. Until 3 days after, about anybody. Because I was shocked. When we are now, I chanted. I not cut off. You
The Great Catholic Church, you better about it. I don't care about the neighbor. Now do a more mega no many care. Kita I na people don't know why I met you. Can you welcome me to Christ? Say, go make it to go. Pato fundo la macareso. Queira e quando de bebe, queira e quando de bebe. Amém. Todo Jesus Cristo Ave Maria. Kabrobi Felicia tozi mo be an ko bi ne kwa le garaga. Yes, we get be o ni we no. Na ke be te ko sa ne probi e. Na fanna. Na mo so. Yeah. Siomo. CW. Sion. Ke se bia. CWO, Sion, how to remember? A member of it. Led by God here, God here. Yeah, I would take. As a she was. I did not want to mass. Sorry, what you your problem? I cannot pass for my Naban. A fight about a book. One. One.
St. Albert, the great. St. Albert, the great. St. Albert, the city of love. Ndị bụ n'iru ụlọ ebe a bụ ndị CWO St. Albert the Great nke Ọlụkwu. Anyị bịara ka isi unu ndo n'ihe mere unu mepụziala anyị maka na ọ bụrụ na anyị dị ise agụpịa ya adịzighị nọ o wee bụrụ ihe mwute wee nye anyị mana anyị agaghị alapụnata maka na o nwere ihe jikọrọ anyị na ya ka anyị ji wee kwuru n'iru unu n'ebe a wee sị ka unu tibe etu anyị sikwazi eme gịnị eji ya bụ ihe anụnwa dị na ndere okwu a ihe anyị na-akwakọrịtara na o si etu a si etu a dị na anyị ga-eme ya etu a wee si anya na nke ọma tumeri abụọ daa Oto di Jesu. Tumeri abụọ daa n'otu aka ahụ ndị be ọnwụwa ndị be mmụọ megha anyị na-asụ n'udo n'ọnwa n'aha Jizọs. Biko ndị St. Ann Ward 1 anyị na ya dị ofu wọd a n'ime St. Albert. O nwere nkwa anyị kwekọrịta na onwe ka o si edi maka ama na otu mbọsị na oyenweriri ka o si edi so onwe onye o si etu a wee dabido na etu a ka anyị ga-esire so n'onye nwa ka anyị bịa ka anyị mejupụta nkwa ahụ anyị na ya kwuru so unu nara anyị nke a n'aha Jizọs. Amen. Ka mkpụrụ obi Felicia Mọbịa ka mkpụrụ obi ndị ọzọ niile kwenu gara aga. Jesu meri ebere. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Ndị CWO anyị na-ekele unu. Obi bụsa anyị aṅụrị n'afọ ojuju ka anyị ga-eso na anyị fụtara ihe unu mere taata. Anyị ama na ọ bụrụ na abịara anyị nwere ihe anyị karịrị ime so daalụ unu ọ bụrụ na ọ bụ ihe kwalụ mama anyị Chineke gọzie unu ihe ọ bụla unu mere n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you very much. Confidence or nothing. Maka ihe anyị na-ekele Chineke maka na okwu ekele so na ndụ anyị ihe niile anyị na-ebe ụmụazị na-ebe Chukwu maara ije n'ọsọ anyị nke ka mma bụ ịfụ Chineke ihu na ihu ọ bụrụ na anyị lichasị ihe niile dị n'ụwa mana anyị emisi anyị eze ọ bụrụ nya ka ihe ka mba ma anyị eze eluigwe adị ngọzi aka nwa eze ọ gbara mbọ dị uchu n'ihe ọ na-eme so na anyị mara na Chineke ga-anabata ya ka o zuo ike na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mkpụrụ obi Felicia Ikeme ka mkpụrụ obi niile ka mkpụrụ obi Felicia Mọmịga ka mkpụrụ obi niile kwere gara aga. Jesu meri ebere. Jesu meri ebere. Ka mkpụrụ obi ezu ike na ndokwa. Akwafọ
I salute you, my brother. I salute you. ebe onye a nọ ka ịgba mbọ fụ na anya gị na-eme gị maka ụmụkwa ndị otu anyị bịara agba anyị ga na-atụkwa onye na-eji ọ na-eme gịnị ọ na-ajụ ebe ka nna m nọ ọkwa ya bụsi onye unu nwere kịta tụ anyị na-asị gị asị onye isi ka anya gị egwu mgbe ma ndị nwaanyị ketebe dịkụzikwa nne ha kpọrọ nna so jisi ike tupu ya nọjere n'afọ Kraịst Chineke na n'oche ezi ọ sị na ya nọ n'oche ezi emume ya wee tụde mkpu ọgba nkịtị emume ya tụde otu a ka ọ dị ọ nọkwa n'oche ezi ngozi wee kapụ so sie ike na tupu mere nke a ọ ga-emetụ uru ọtụtụ obi gị na apụrụ njọ sie ike na Chineke ịkwasị ụmụazị ya enwee na-eme na iko niile kekọ na ụzọ onye ga-ebuzo wee gawa ikekwa anya onye na-abata ndị ka mma ndị ka gị mma wetara ọkwụwa gị ihu wee zuo gị osi ebe a na-eme osi ebe a na-enye gị ọ gọziri gị sie ike mbọ ka anyị doro ụmụazị ọdụ wetuoro ha ahụ wetuoro ha obi iwe nwee ike nọdoro ha aja emeka afọ ya tụkwasị Yesu ebe Berisha ebere na mkpobi ezuru ike na ndokwa na mkpobi ezuru ike